Hello, viewers. Welcome to another discovery in the Agu. Join us on this discovery as we find out from the communities, the residents, the chiefs about this place. Traditional Romanala, the palace in desert. I'm the kindness yet no. I will do Manala. I went some there. It's a man, my last one. I had a colony at the same time, my last one. I had a lot. Then I was a lamb mine. My Quebec, my Kibo. Nega move out. You find it, we had it. As I get with my aunt, go for Grandy chair, Bupere Alan, Guapandi chair, Bupere Nabam, Grandy chair, Aban school of government, Ala Wolu, or go ball for the Niazania, where I live. Lord, you were Jibia, let my word Jibian, I work on and I saw what Jibia. What you quite allow. Bumama hope Robia, Unutiaka opposite. Unutiaka opposite, or Mepe, if I will wait for the jet. I imagine you know my Unubico, Asalamon, Mojala, Mojala, Mapako, my father, Lara Rudo, no work by the Wajijao. I felt you know, the man on the wall. Kanuo. Agwokpo mmaman. Ishina mmaman. Akpanu unukwe. Erechi unukwe. Ichina ndagwu unukwe. Ebe anyị nọ n'ugbu ya elu ugbu a ebe aza ndagwu abam. Ndagwu abam ọnwa. Ọnụrụ anụ Chukwu local government Abia State. Mgbembụ ọnọdụrụ ahụ afịa local government Abia kewa steeti kewa kwụsa anyị nọga nke anyị. Ndagwu abam ọnwa. Mgbe ọha abam pụrụ mgbe anyị pụrụ. Ọ dịghị mba bioro na ndị ndagwu. Mba si n'ọwụ bịara bio ndagwu ma ọ biri na-abịa anawo tax na-anawo rate manos gọọmenti mgbe anọ. Mgbe ọhụụ pụrụ mgbe anyị pụrụ. Mgbe ndị ojii pụrụ mgbe anyị pụrụ. Mgbe atani pụrụ mgbe ukuku pụrụ mgbe anyị pụrụ. Anyị nọgara alị anya. Omenala abam eme wo ọ dị universal. Nke ndị abam eme ọnka anyị eme. Anya n'ime omenala anyị. Nine ugbu a ma asụla ọrụ. Kpọwala ala sụ ọrụ. Mee omenala ya. A na-akọ ji, akọbala ji, a na-edu ji, a nọkwa idu ji ugbu a. After idu ji, anyị enwe omume mgba. Ime omume mgba ọhụ. Ọmụ isi ọnwa anyị ji abaghị ugbu a. Mgbe anyị enwe omume mgba. Anyị apapụsị ofia mgba. A na-akụ ya. Akụ ya ụmụaka na-akụ ya. Gụrụ ya na-amụ ikike ịba mgba na o ji eze mmadụ. Then at the last day, Roma Asa Rava. Ebupsu Fion, Anakoya. Umaka na bangba, Ndoke na bangba. In those days, I na by Ambe Jalo wine. Why are not Choreman Woke Bashirika on your dollar? Aha. So Abia Mabea, when you like a moment, I like a Woke Bashirika, Yeshiri. Babang Bon, I have Pabang Bon. Ding Bon, that day. Zaba Amadu Dumo when he kills
atụa ife ahụ akpọ ichelu eburu ya elu enye ya ukwu George atụa ya obu ya ala then tu ya abụba tu ya okpu agụ then in next 1 year 1 month anyị abịa mae rali anyị o anyị abịa mae iri ji anyị abịa gba obi anyị gba obi anyị ama ọkọrọcha anyị ama ya onye ama na ọkọrọcha ọ nọ n'ime ọkọrọcha for complete 1 month logo onye eze young man ọkọrọcha mmadụ nwugode robodo rebe oji ọkọrọcha ahụ n'ọga ọ nịga edururu oche ọnwụ ife akpọ akpụkpọ animal skin ọgụ every animal skin awụ akpụkpọ mgbada eyi azịza ya ọbara ọkpa ọtụ ya ọmara ọkọrọcha ya ọbara ahụ ọtụ ya ọ na iri uju maka John for complete 1 month anachi obi na-emefe tutu for the survival of that man ya the last day agbabara obi abalị izu ahụ adagwa ali legechi ya anyị abịa gwa ife akpọ ịgwa ali gbesa ji ọkpọ and old yam all new one and anyị ga-eri ji ọhụrụ ị ga-azụ ya ụmụ anyị abịa ị ga-azụ ya aba gị gwere abịa ebe anyị eji ndị gị ga-eme ụfọdụ m kpọrọ omenala ndụ m ga-eme ya before ya were dịle free abịa gwere ji ọkpọ ahụ bịa gwa ali mgbe eji agwa ali ọhụ very early in the morning ọnụ anya agwa ali ọhụ mmadụ anyị ga-afụ ya anya mmadụ anyị ga-afụ onye ha agwa ali anya n'ime abalị ewu ji ọhụ n'ime abalị ya ọrụ ọlụ ezigbota nwaanyị ya enyere ya aka akọntụ uwe ji ọhụ gwọọ ya na-eji agwọ ya before mmadụ abịa iji ikuru mmiri ya ọhụrụ sị agwagbala ali ọhụ ọgwagba ali kpam mgbe ọhụ ya ọhụrụ agwala ali onwe ife anyị akpọ egbe m uro egbe ụmụaka eji agba a na-agba egbe ọhụ kpoo na-apọmpụ ya kpoo na-agbata ya ụbọchị ahụ agwara ala after 4 days agwara ala eke ife akpọ ike ịkpọ kepụ ji nke mbụ eke ụmụaka ịkpọ the next 3 or 4 days ya eke aji gbajụ eru eke ọhụ agba ajụ eruo orie ya ọhụrụ ifinahịa ite ajụ akpọ ya orie aṅụrụma ihe ọbụla apụsakwa na aṅụrụma onye ọnọdụ na-eze ji ọma mmanụ ọkọrọcha ahụ enwere freedom ịpụsa a na-aṅụ na-eme mara ezigbo chọọchị epụsa a na-agba ya ego a na-egwesa mmanya ya ọ na-aṅụ everybody a na-aṅụ ọ dị site akpaga agwọ dogo ya kpaga ha lene ma ji ubi o ajeghị ọ dịghị eje n'ubi ihe nọ n'ụlọ gị then after that anyị abịa bee ekpe ife anyị akpa ekpe efutula ekpe orie ya ọhụ anyị fina anyị ite ajụ ya bụ na orie abụọ nkwọ abụọ eke mgbe abụọ eke ya ọhụrụ eke izuku agba ekpe mbụ orie awụrụ orie mmọnwụ agbapụka nke vọrịa nke abụọ bịa metụgba ụfọdụ m gụga abịa eru abalị 5 abalị 6 abalị 7 ime ọnwa 9 ya ọrụ the whole festival about ekpe agụle then after the ekpe then fọdụ efesịrịkwara awụ egwu bekee ọhụ wụrụkwa December 10 and so on and so forth so ọya wụ omenala anyị abịa ediba December ọhụ ya wụrụkwa mmemme anyị agụle nga anyị ejibiri ala anyị aha wo Joseph Nkumere by the special grace of God I'm the speaker of the council ndị Agwabam Council of Chiefs mụrụkwa nyichi n'ogo ma dịka omenala si dị anyị nwe ndị na-achị obodo a then the majority of the people are representing her as a speaker
rụkwa isi n'ogo. Etu esi alụ nwaanyị n'ala currently ugbu a gị na nwaanyị fụ ya rụ na ọ masịrị gị ịlụ ya ya eje gị na ya kpacha nwaanyị ahụ ekuru bịa ndị enwe ya bịa mee ihe fụcha ha ihe mbụ ị ga-eme wekọta aka mana dịka anyị si eme ịlụ nwaanyị n'ebe anyị onye isi bịa ya na onye obodo a na-agwa ofu ihe ọ na-enwe difference onye isi bịa maka onye nọ n'obodo a bụ nwanne anyị na-eme ihe nwanne maka kemgbe gboo anyị na-eme nwanne dịka ndị Owerri si ome nwanne. So onye na-abụghị onye obodo a dị ịlụ ụmụ nwaanyị anaghị ebe isi mana ọ gaghị adị ka nke nwa afọ o nwere ihe ewu nwa afọ. Kanuwo omewo Chief Joseph Ihukwu mere unu amala onye ngwụ anọkwanụ mma a na-enweghị egbochi ife dum dịrị obodo nwe so unu na-enyere anyị aka na-erusa na-amakwana nsogbu anyị n'ihi nwata abịakwusa nna ya ya ọ mara nsogbu nna ya kwa ọ dịghị ndị agwụ sọsọ ndị niile nọ n'Abịa na-esonye na Adamazi TV. Ekeletara m n'ike awụmola owu nke eze ogo alụmara azụ anyị nwe alịọ ya azọghị ma azọghị akwụkwọ merechi dịka onye na-eri awa ihe ọghọkọ ọrụ m n'obodo a ihe ọzọ na-agbaje ma ihe adịghị mma mụ na onye m so n'azụ akụkụ isi anyị emechue anyị adịghị achọ nsogbu na ịgara anyị n'ihu otu anyị kwuru otu ọ ga-adị onye nupụkwa isi ya ụrọ ọkpala ụka ndị ahụ ihe anyị asọrọ alịọ wụ ịra mmịa mmadụ ịra mmadụ ọhịa imegasị ihe ọjọọ dị iche ndị obodo anyị alakighị ihe and ife uwe kaba iwu anyị awụra ndị agwụ gịrị ibe gị na-emeta ụka gị ga-apara mma ndị obodo ji ndị gị a ga-ebo gị iwu ka ị hapụ ịpakwa ma ọdọ otu anyị ji biri n'ala anyị kpeta ọ gbasara ma omenala dum eji wụrụ na anyị na-eme n'abam anyị emecha ya ife ọbụla gị wụ n'idara ikike gbọrọ a nara eme ga ndị chi n'ọrịa ọ dịkwaghị ugbu a mana ugbu a omenala anyị wụ ma oge ya rue ọ dị nke na-eri n'ọkụkọ ndị eze eme ya ọ dịkwa nke eri na-ewu ndị eze eme ya iji asọikwara obodo nsọ ka ọ ghara ị na-eme mmadụ ọdọ affect and abịara obodo anyị amụgasị iwu dị iche a na-asọrọ obodo anyị ị dịga nnọkọta ga buru mma chọjọ ibegere ụlọ imela arụ ị dịga emekata anyị otu anyị nọ ga-abịa tụọ onye chi n'aka ma onye chi na-egwere mkpa abịa kụwa gị ma ugbu a ọ gwere mma gbuo akụ mmanụ ọ ga-egwere ga-emegasị ife dị iche buru abalị gara ibe mmadụ doro ewu gị gaa gwere ya uteji ndị gị akpọ izu ụlọ osi mgba mbọ ọrịa a nara asụ ejima mana ugbu a okwu Chineke apụtala anyị adịghị abalị nchukwu anyị ọgwụ and onye mụrụ ejima anyị ebilesi ya anyị ebuli ya elu ọ dị ife gị nwe ọ ga-eje ya tụ ya tonyeji ogwere na-eyere ụmụrụ m aka ụmụrụ m ntu epụsakwa
wo ga-awụkwa ụmụ ala wo ga na-asụkwa ogo wo ga na-asụ ụzọ eme ibe dum a na-adị ọcha dịka omenala anyị omenala ndị Chinọrụ ndị ọhụ kwere anyị ndị ọhụ ekweghị anyị na anyị hapụrụ ndị Chi na anyị nara eme anyị wepụrụ dịka mmadụ mụọ ejima ga-eduru onye ọhụ gara ọhịa Chineke adịghị ekwe. Ndewo abịala onye afa m bụ Eze Ogo Emmanuel Aloma Ọta nwesara ya ọkwara m onye ndị ezigbo ndị akpanụ ndị agwa abam ọ bụsara ebe nọchite anya ndị akpanụ na-elekọta obodo anyị asị Eze Ogo dịka onye ezi mbụ kpadara gị nnọọ n'ugbu a o nwere onye nọbụ anọ o nwere ndị nọbụ na ezi ọ nwere jikwa ha aga onye orikwa ntọ na onye ha pụtara nọchie ya rụta onye ọnya pụtara nọchie ọ na o jiri so m n'aka ịbịa titiwa ife na nke onye mbụ kpadara gị o nwere otu ọ dị a na-eme ife dum ọsarịa n'ọdị ugbu a ife anyị fesịrị ugbu a ọrụ ubi ife anyị fesịrị ugbu a aba m na ndị agwa anyị ugbu a ọrụ ubi anyị ife anyị ga tutu end of June July ya papụsara ife akpa ofie ọ dịbana obi ibe ugbu a onye akụkọ ya tutu 1 month ya bale end of July ya bale July mgbe ọhụ ya pụtarịkwa ara ama the whole community dum gbakọrọ ama a na-ewere ya mere nnọọ ife ji eme dịka ama egwuregwu ihe onye azụ ntọyi anya zukọ anyị mere adị yọ ndị ụbọchị ọhụrụ anyị apapakwa ofi ọhụrụ bato ebe ọ nọ ugbu a eziokwu dị ife ajọ ejiro dị mma bife anyị wede ịkpọwa alị anyị ejikwa mma tụpụrụ alị ebe anyị ji akpọwa ya arụ ọrụ anyị sụọ ọrụ ọtụtụ sụgha ị na-eji etinye ọkụ ubi gị ma anyị emeghị omenala ọhụ ị naghị emekata tinye ọkụ ubi gị ma anyị emeghị omenala ọhụ tata ndị omenala ga-akwe akpọta dị atankra ya onye chiri iwu n'ụka lekwa ụbọchị oge ejere anyị ime ọhịa ọwụ nta ebe anụ butere anyị anụ anyị were mee omenala ọhụ eme omenala dịka ata echi onye chọrọkwa itinye ọkụ ọ ga-atiri ubi ya ọhụ ị naghị akwụ ị naghị arụ n'ihe na-eti ma ọ ga-emeghe omenala ahụ ime anya na anyị emeghe omenala ndị omenala ji ndị gị ghọta asụ m ya rụpụta anyị nụ ọya ife ọrụ ubi ife ọzọ sokwa ya were onye mmụta ya akwụkwọ pụtara ife ọzọ sị ya nụ pụta ọrụ ubi nnọọ ife anyị ma eji mere alị na-ewepụtara ime a na-akọ akpụ a na-akọ ede a na-akọ ụgụ a na-akọ ọkwụrụ a na-akọ ọka a na-akọ rice ime ya na-akpọ rice osikapa anyị na-akọ ya ebe ọ buru ibu na-akọ ji wụ ihe a na-ebere gọọmenti akwa maka ụzọ a okay exactly eziokwu a nwere ọhịa kara aka a na-agbapụta timba ụdị ọbụla anyị nọ ndị mara na-abịa eburu ya pụ anyị nwere nkwụ a na-emepụta mmanụ ụdị ọbụla nke ọsọ ihe ọbụla nwere uru nwere ọghọm ọghọm anyị na-enwe adịghị mọch ihe ọghọm oke ọghọm anyị na-enwe ụzọ anyị na-ati mkpu ya because ihe ọbụla imepụtara obi gị ụzọ eji ebu ya apụ adịghị oyi anyị nsogbu asa na eme ọjọọ na ugbo anyị nsogbu the founder of this land was Agwokpo Musa Akpanu Rokwania Brian Ugban Yabia Musa Usokwania Akpo Erechi. These are the two governing bodies of this community. So Angojibia.
So akpa no believe the chion believe the other side and woman indivisible ma loga ha Biafra ma ya ndami no way the indivisible in terms of relationship akpa no achieze ere che esoro aba lere eze ndị akpa gụnụ eze ndị agụ n'ishi le onye so ya na azụ then abịakwa in other traditional rites like anekpu uke first grade akpa na awụ isi then ere che awụrụ agba ralio then get ya the uke first grade uke dum dị iche iche so uke ọbụla pụsara anwe sare de onye ndị akpa na ga onye isi ọgodi the person awugo onye uke ọhụ pụta ya wụrụ nwatakịrị akpọlie ya ya bịa wuru isi ndị ọdụ anyị ga-awụ ya a ga-eteresikwa the history mara ma onye ọhụ nna ya mụrụ ya ma ọlụ onye ndị akpa ma ọkwa na osarezi ndị akpa nụ yore de na ngadịkwara erechi ezi this company na-ele anya agba gburugburu ebe ọ gawa ebe ọzọ ya pụsa nwa ebe ụmụnna ọmụghị efe mere nna gị anọ ga ndụ ga na-achị ezere alị anyị nke amụgụgụ nna gị nwa anyị ga-etochi ọdaga ka agwakpokpen nnọọ enye eze let me give you as an example ya hụrụ na ọ nwụrụ today Chineke si orula ọ ụmụ ya gachi ọwụgwụ ụmụ ya gachi ndụ ụmụ nnọọ ga-agazikwa kwupụsakwa mmadụ ya ọrụkwa na erechi nnọọ nna m ọnụ ugbu a ya anwụ ugbu a kafọ ọgụ ụmụ ya kafọ ga-achị erechi ụmụnna adọgharịkwa ọ na-esi n'ụlọ baa n'ụlọ ọ gị oldest man anyị ga-eme ya oldest man anyị aga rule rule ọ siri ụlọ baa rule anyị ga-eme ya mba ọ ga-akwụkwa ahụ nna nna onye anyị ga-anọ ọgụ omenala onye amụlụ onye ekele m ekele owo erubi n'okwe wafule ebe a nọ ugbu a obi ezere ndị akpa anụ aba wụrụ ndị avụwo wuo na-afụ lege nduge ndị bekee rusala ebe bịa na-ajụ anyị omenala anyị ụwa amarala omenala anyị wuo ndị amarala ife anyị kpagalege omenala so ekele anyị ekele owo anyị nọ n'ụlọ na-anọchicha anya wo onye nọkwa outside na-anọchichakwa anya anyị so adịghị m ife ma anyị gwe ndị n'ugbu a nọkwaghị nna anyị kparị wo gwere nnọọ biri ọnụ ya ife omenala anyị kelere ukwu ya ọ gakwara wo nke ọma Chineke mewo mara afọ Jizọs amwo Chief J. O. Ndukwe Joseph Ochu Ndukwe ọgọ ochu abaghị eme ọkụ ya na-ene ọgọ ochu Ochu Ndukwe kanụ ekele kwa gudo oge bịara ozi ya ekele dị buru ibu Jehova ga bụ n'ome ụlọ nwe na ha ala mgbe ụfọdụ wapụ dịka bịara ma bere ala dị iche iche ọtụtụ ụlọ ala a na-ekwe na ahụ kọdishọn nwere obodo a na ha asịwo onye ụlọ jisi ike ife a mere mgbe ochie echi agaala a nwerekwa ilepụ anya a na ife agbara mgbe dum enwerekwa ilepụ anya ị ga-eṅomiri mmadụ ibe gị nwoke nwaanyị ị ga-eṅomiri mmadụ ibe gị ife ọma omega ewere abịara obodo anya wụ ndị agwụ nwere ife anya ekpe ekpere ya mgbe dum ife achikwara gwapụta ife ya ife ma agbara mgbe ọbụla dịka obodo anya ịma krọcha anyị nwere obodo anya anyị nwere iri ji ahụ oge
obe ọnwa tolu n'afọ anyị nwa ndị inyom nwekwa oge anyị na-eji anọkọrọ eme mmemme n'obodo anyị n'Ọgọst break oge Ọgọst anyị ndị inyom ndị Agwa Abam ibe ọbụla ha nọcha ndị nọ n'ụzọ ndị nọ na abroad ha lọta anyị enwe ike darịa ntị kwado maka obodo anyị esi wee dị mma. Ịbịa n'ịlụ nwaanyị n'obodo anyị ị ga-ahụ ndị nne ga-ahụ ndị nna ị ga-emere ụmụ ya otu ihe ị ga-emere ndị ezi ihe ị ga-emere ndị obodo ihe ihe ahụ wuo omenala mma nke nwaanyị ga-akpọ ndị ọha na eze ha gbakọ eshi ihe oshishi izipụta dati n'obi dị ya mma maka ihe a bịara ime n'ụlọ ya kpọcha ha abịa shie ji ụmụ nwaanyị niile ji ahụ ga-adị n'ọkụ ụmụ nwaanyị niile agụa ji ahụ rie agba egwu durukwana nke nwaanyị dupụta. All right.